So asị na m erutego na the junction ị nwere ike ịbịa ịpụta gị kpọrọ m anwụ na-acha m ebe a mụ achọkwa m anything ga-egbu m achọkwa m anything ga-egbu m ịghọta ọkwasoro ụwa nwoke ije zoro ụwa komedi amasị ya oti na-achọ m ije mbuka elelu ụzọ ebe a ga-esi ebe a mbuka na ụzọ ebe a ga-esi ebe a mbuka bata gareji mbuka gareji mbuka asọ ebe a na-emekpere Fraịde asọ ọfisi chairman Igbo Orumba ka na-arụzi na kụtakịta achịbịga ọfisi dị ma yes ndị mụ nọmba dị ma mmiri Igbo Orumba gakọrọ skuul yes achịbịga n'ọfisi ya na oke saịdị ebe ahụ ebe shọp ya na mgbọrọ nwanne m nwere ebigo ya ụtọ bịa nye m fonu m bịa were ebe a fonu nkwa gịnị nye m gịnị kwa fonu ọkachi nwayọ ị na-egosikwuzi ụzọ bụ iwere fonu m onye ori ajọ ụmụ na oge achịba akpọ ya gbachakwa na m los na m na-egosi mmadụ ụzọ